Ndị be anyị ekene m unu, igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Akụbụzọ lọtara, ọ hụrụ na Chinedu buru ibu karịa otu o buru na mbụ. O juru ya anya n'ihi na o richaghị erimeri o wepụtara ya, naanị nwantịntị garị ka o riri. Kobo atọ ahụ o debere ya maka iji zụrụ garị dịkwa. Ọ jụrụ ya ihe ọ na-eri mgbe ya pụrụ. Ọ sị ya na ya na-eri garị na-ata mango. Ọ gwakwaghị ya na ya na ụmụ odibo ndị ọzọ na-erikọ. Ọ gwakwaghị ya na ya tara ọka. Akụbụzọ ejirila anya okenye ji ahụ ihe chọpụta na Chinedu akpaala agwa ọjọọ. Ịchọpụta aghụghọ Chinedu ghọrọ ya bụrụ ya ofe nsara. O yikpọghị ya ụja. O weghị ya oge ịchọpụta eziokwu. Ọ gara n'ugbo ọka ya were anya jezuo ebe dum chọpụta na ukwu ọka 12 kpanyere ọka 20 adịkwaghị. Chinedu amaghị na nna ya ukwu gụrụ ọka niile ahụ dị n'ubi ya ọnụ. Nke tụkarịsịrị ya n'anya bụ na ọ maara ebe ukwu ọka ọbụla siri fopụ na ọgba ọbụla. Chinedu nwara ka ya gọọ ma ọnụ akaghị ya aka n'ihi na ọ na-abụ ikpem ọnụ agba ehuru. Ọ masị ya, ya gọwa mkpume. Akụbụzọ amarala na aka ya dị n'ọka o hizuru n'ugbo ya. Ọ sịrị Chinedu, otu ụbọchị onye ụsa rie ogwumagana, ike ụsa agwụ ya. Ọ kpachapụrụ anya ịhụ na Chinedu kwụsịrị ịta ọka ya na nzuzo site na iche ya nche esepụghị aka. N'oge a Chinedu kpatara oge ụfọdụ Chinedu na-akpata nkụ na-agba ka ọka sonye n'ọkụ. Mgbe ọbụla o sonyere ya bụ nkụ ọ na-agba kpatakpata, Akụbụzọ na-apụta chee na ọ bụ ọka ka Chinedu hụnyere n'ọkụ. Ọ na-abịa gagharịa chọọ ya bụ ọka. Oge ụfọdụ ọ nara ya ngaji kụghaa nri o sinyere ka ọ mara ma o tinyere ya n'ime nri ahụ iji megharịa ya anya. Mgbe ọbụla Akụbụzọ hụrụ ahịhịa ọka atara n'ezi, ọ gaa n'ubi ya ịmata ọka onye tara ya bụ ọka. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu.